ndị ahịa enugwu bụ ebe a ga-eruru ọgbọ ha eru ọgbọ ọ ga-erukọ ya eme igwu bụ ọrụ nwa ọrụ karịrị na-arụ na-arụ gara aga ma arọ gara aga arụ na-arụ gara aga ahụ nke arụ gara aga nke gara aga o memetara ọ ya emerete bọọlụ n'ime arụ a ọ ya emerete bọọlụ n'ime arụ a igwu gburu onye ọrụ ya adị onye a nara mgbe anyị mere mmede na nọ n'akwụkwọ ndị ahụrụ ịkọ ihe anyị na-eme n'arọ ka anyị bịara ndị na mma nne anyị mere nna anyị mabere ọrụ anya nke anyị ya nwa anyị na ya ka anyị tụkwara ihe ka ọ ya ebe arọ ka anyị bịara ego ọrụ ndị m na-eme onye ọbụla onye na-agụ ahụ ịgọzi arọ dịka anyị obodo ịgọzi ndị nọ n'obodo dịka anyị obodo ikwu na ire ya dị mma ire ya dị mma oche gị aka ọ dị ụjọ obere mmiri onye ime nwata onye aka elu mgbe aka nwere obere mmiri ndị nkiri anyị nwere onye aka elu n'obodo a anyị n'okiri anyị emegide ebe si n'Igbo anyị ajụjụ anyị nwere ọrụ ọgwa ndị si na Igbo ahụ na ihe nwekọrụ na enwere Igbo n'Igbo enwere outlet Igbo kọrọ azụ mmiri ọrụ anyị ọrụ ala Igbo ọrụ azụ mmiri ọrụ tupu bredi ka anyị nwee